Iyo. Onwe no. Ngo. Iyo ngo inoro no boda kana bona eche is one no. Iyo. Nemeka. Akwe machine gun no wo biezi. Mana obi ara enu. Obi adro yemo. Nasi sana tanona. Chalo ono sana tachinona. Obi adro yemo. Ono muna fugo otu edi no ibu so do. Otu edi. We me poni we so nya. Obi adro yemo nona. Onya hale kokwa. Ega wa. Mem kan wa. Igwe chọrọ ịlụ nwaanyị ọzọ n'ihi na amụghụ na ya nwa nwoke. Nke ọnụ anụ ozuwere nwanne m. Adi ọnụ kala mma ọ bụ ihe nche ikwu ma amakwa m ka ọ ya adị. Mama karama ke igwan no ngi mutam. Monsieur gon. Aga madobi kia. Aga madobi kintiga. Mwana kinizi. Iwo yibu. Nti ozono ya. Ila adela o. Ila adere ala. Amaka kinizi. Kiya ne gudi ya manko amaka kinizi. Ene ma ya mo na nzulezo. Amaka mpedempe. Obu ma ibu igwe mmemme nwefede na ya mmachi obodo ma no maka mma ama mma awu ndachi ezu awu ndachi ya na je na chiku mmemme nwefede na ya Nnameka ngwa dachiri ha he daga bagimiyo ngwa dachiri ya bagimiyo chakwa ya ngwa chakwa ya si ganti Mbuligwe obarigo chama kwa chama abagam kwa no kuro biko nye ko makoto ye ko Ojama Isegini mun Nemeka chal omuki na mun Nemeka no mi gozo ma lilo gawa imo na bulo mo ina yala tina prince oh nke gini kwan ai kita ngomani ngwa akunuche inwera akunuche kama ofu ina chegwa ni mo no muwa uzo so nyoki na ngula ebi na chekwa wala tina ka heme no ke bu prince nke mo ko ozema kita mo na ebu nwatakịrị no yima ina chegwa no ni moro ni gwe na yombiko ka mburu prince ja ina chegwa ni moro ni beji watam no ngula ka mburu prince ni gba ala muta ofuma oni na chegwa ni malo Nemeka Meshiongi go Omuto chuanu Telo mutu chuanu Ezama Uma kama ofu Na ofu akonku uche Imano na igwa ala muta mwa Imano mwa ya bu prince Na mboge luleno Imano Ina koyili akpọkwa gị ọzọ Nnaemeka ugbo one ka mkpọ gị kpachala anya gị o maka itibu onwe gị na nsogbu
gbafuo gị tinye na nsogbu gbafuo gị ka nsogbu na-eti onwe m ọ maka na m ebidobe dozibe onwe m ka prince nsogbu adịrọ obere oge prince Nnameka nyibe akwa ndị prince mgbe a ịfụ m kpọrọ m isi ala ị na-anwa m anwa biko ọ bụ na onwe ihe kpọrọ ka m gawa ka ije gotere m ihe ka ebe ego nwere bịa ije gotere m ka iwu na-akpọzi ya mango mụnwa ije gote gị ife afọ m na-edu serious Ozoma mmụ ka m na-enye gị ego isi m na m adịrọ no serious mmụnwa mmụ gị na-ede n'ukwu faka mmụ gị na-eme n'ukwu nwanne mmụ gị na-achị wọlị udukwu ga hey Ozoma mmụ gị me pụwa na-efelu m ukwu faka chala mmụ gị na-eme n'ukwu faka ina chaka nne n'ukwu ga gị na-eme n'ukwu faka nzeruzi mmụnwa prince ka m gị na-eme n'ukwu faka gị gotere m ihe na-eme n'ukwu faka Ozoma nna gị aga enwekwaghị m aga akpa n'ihu ị gaji ịga hụ ndebe unu ya wuru moto ukwu ka ị ga peji ya wụ ịma levụlụ gị apalesi ịma levụlụ gị tupu m emekpeela anya m imechie ya chi nga afọ na fefọ nga gbafọ nga na asị ka ị na-asị asị gị asị ka ị na-asị ebe ọbụla ọ chọrọ ije ọ ga-eje moto ọbụla ọ chọrọ iburu ọ ga-eburu otu anyị si buru lọlọ otu a ka ya na onwe ya si wee bụrụ lọlọ ngwa banye n'ime moto onwe ebe ị na-eje buru eje ebe ọ na-eje ụgbọgba akwa na kede shekpe m eze nwanyị ọ ga-agbaju dọrọla ma gị inu nga anyị ga-ahụ ahụ eze nwanyị chukwu n'eluigwe mana ụdị ịfụnanya nwere n'ebe onye onwere mmekọtarizm eziokwu ifu na-ekwesị alakwata nwunye eziokwu abụnyere anya ị na-akpọ m Ozoma mụnwa ka ịfụnanya Ozoma ụdị ịfụnanya nwere n'ebe ị nọ chukwu nọ n'eluigwe agọzighị anyị ekwesị ọpụnye itinye aka na ya mkpụrụ ịfụnanya nwere n'ebe ị nọ eziokwu afụnyere anya gị ukwuu Ozoma ịmụ ndị a niile na-arụcha ọrụ ebe a niile ụmụ ya niile ma na-alụ anyị ọrụ na ndị media na-arụcha ọrụ sọsọ igbo onye mfụnanya eziokwu emecha nga anya si na ịwụ mmadụ bịa Nnameka biko ọ bụrụ na o nwere ihe ịkpọrọ m ebe a ọ bụkwa na o nwere ihe ịkpọrọ m ebe a biko gwa m ka m pụọ na o nwere ihe m na-eme Ozoma ị na-achịgwa m na ihe a niile m nọ ebe a ekwu ka m na-ekwu elekwuye ihe niile m na ebe ekwu nye nkwugheri ka m na-eme onye na-achịkwala m ga-eweta na ngwa gị ọgụ achọ igwe tata afọ ya ọmụmụ ndị mmadụ agụgụ m ọ kakwa mma na mbido n'oge wee chọba nwaanyị mma anụ ihe mmetụta gị anya n'elu gị anya ịdị m n'obi mee anya n'azụ n'obi m mee anya n'alụ ịdị m n'obi ihe sị ọka kwa mana ọ adabakwala m na ya chukwu nne na enugwu ede gị ya na ọ adabala m na ya ihe sị ka m were wee mee lọrụ ihe mkpezi na-amụ ya mụ na nchọ iji mee lọrụ ọ na-ede ọ dụrụ gị mma ọ dịzi ime lọrụ ma ọ lọrụ gị ya bụ gị nwa Nnameka gị abịa igwe
Nwa ga-abịa igwe. Biko ka njikene gị. Onwenigo onye ifo na-adachi monkey banana. Ọ dịghị possible. So mmadụ ama ndachi monkey banana. O? Ibukwa n'obi na ị ga-abịa igwe. Ọ kwakwa gị akwa. Ịma mbịa igwe. Ọ dịghị possible. Ujema. Mana ina. Omuke na po monkey. Chat omuke na po monkey. Isi amu. Ojigisi monkey. Afama. Ojiga po monkey. Aroma. Ngogo si dey monkey. Ina cha po monkey. Ni ya ni nnewu. Anja gwa igbo. Ha. O chere chakwa ozi ọma. Nna agasibe ike o. Ịga gwa igwe. Igwe akpọ m jụọ m. Mgbe kọchachara igwe ihe niile siri maka ya. Sị ma kpọchi ya ga-azụ. Gawa. Ichere ya mbiko. M wee yọgụ biko. Gasibe ike. Adị m asị gị chekwa o. Gawa. Nwa ife ozi ọma mma mkpa na palace a biko. Yes. You never die. We are making mal. You know, I need to. Yeah, you never go even though I'm not some other. I'm not. I'm really. Mama, why I I'm really. You don't know. Is it? Ọ bụrụ na o nwere ife ọzọ ime ị na-ekwu ịgwa m ada kpozikwa m ụdị okwu a next time ị na-anụ because na afụ ha ụzọ fụ ụsụ bụ ụsụ ọ bụla ọchọ abịa bụkwa fụkwa ha ụzọ fụ ndị kwụ ọtọ ọ bụrụ gị nwa ndị tupu ahụ biko onye mefe ka m pụọ Ozoma mụ gị na-abụ ndị Osnaka. Mungkin agak apa kamu? Usah mua. Kalau mua bu, fine boy. Kita jangan bosu. Senang lo tu ah. Jadi kamu ke jebe? Ngwa leku. Ngwa lo yang makan ni. Iwan anu. Oh boleh kai. Encoy ingat lagi tidak usual. Kamu tanya ngwacalo ngayuku. Ngwari ko ya mama isi. Fano mana agum. Idiot. Atange. Nuang pa.